Ezeakunne Foundation enyego empowerment nye mmadụ anọ bụ ndị ebunyere shuttle ụgbọala shuttle ma bunyezikwa akpa osikapa bụ ndị enweghị ọrụ ha nakwa ọtụtụ ndị dịgasị iche iche anọ n'oge a wee meghepụ ihe nke ha lụ na One Community kansụl ime obodo Orumba South. Ka anyị si na studio anyị wee wetara gị akụkọ a. Ndị litere n'ụgbọala ahụ ekere bụ ndị esi na ọnụkụ anọ dị n'obodo ahụ wee họpụta. Onye ji ọkwa Transition Committee Chairman nke okpuru ọchịchị Orumba South bụ Prince Neville Uchendu kwuru na Chief Nwankwọ na ndị dịka ya bụ ndị na-ebi ndụ nke Gọvanọ Chukwuma Soludo na-achọ site n'inyere ndị mmadụ aka, nke ọ si na ọ bụ otu ihe kachasị mkpa imere mmadụ. Prince Uchendu kwukwara na mgbe e nyere ndị mmadụ aka na a na-azọpụta ha n'itinye aka n'ajọ ihe, wee kwukwa na okpuru ọchịchị Orumba South so na ndị ditekarịsịrị uru n'ọchịchị Gọvanọ Soludo. Onye guzoro Ezeakunne Foundation bụ Chief Nwankwọ kwukwara na ebumnuche ya o ji eme ezigbo ihe bụ na ezigbo ihe na-adọtakwa ezigbo ihe, wee dụkwa ndị mmadụ ọdụ ka ha na-agba mbọ ị na-amụta ime ezigbo ihe, hapụkwa ajọ ihe nke ọ si na uru adịrọ na ya, wee yọkwa ndị ọzọ ọ na-elutarị aka ka ha nwee ndidi na nke ha ga-abịakwa mgbe ọzọ. Otu onye bụkwa oyi Chief Nwankwọ bụ Comrade Austin Nwafọ kwukwara na enyemaka ahụ Chief Nwankwọ na-enye kwa afọ bụ ụzọ ka o si enyere ndị na-enwere ka ọra ha aka. Onye jikwa n'ọkwa National President nke Ultimate Business Women and Farmers Association of Nigeria bụ Lady Nkiru Nwagbo n'okwu ya kwuru na obodo One bụ ndị agọziri agọzi n'ihi na ha nwee mmadụ dịka Chief Nwankwọ nke nwekwara ego nwee obi eji eli ya, wee kwuo na ekpere ndị nne na ekpere ya ga na-ewetara ya mkpuchi. Ụfọdụ ndị litere elere na ihe ndị ahụ ekegasịrị bụ Nnaemeka Obijiọfọ, Ndubisi Nsọfọ, MC Chus, Paulinus Ojukwu, Oriakụ Juliana Nwafọ na Oriakụ Josephine Okafọ sonyere ndị enyi ha na ezinụlọ ha pụtakwara na-agba egwu na-ekele Chief Nwankwọ onye nyere ha onyinye ahụ. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.